tabo. I will tell you be very shit. It was a do for war. Of all, you quite who's over. I will be one mother who will be there. That way, I'll solve all you. Let me get show to my. I'm away. Hello? Hello? About moon check a moon. Muna being a yes, a winning image. I is a winning image. Oh, I can't. Ah, Aborungo. Akima, what an idea. Azuka! Hey! Azuka Ganatani image. I need to. Can you see so? I could have a good. I need so. I need hello? Hey! Ina bata? Isu ni wa? Asuna no bata. Can I quarter my in a din? Letish. You run me ever one your bundle. I love my joke. Now, the house is all. The one my Eurosia. ABAKALIKI dure, dim basilike abolo maloma, fajuru ABAKALIKI. Good afternoon. Good afternoon. I don't know. Then came here, when you want, go to number. All the down kids took you. Good if you number me the year one. A wishing you went no, a wishing you went. Mawa, no, near Wawa. Each one here, what? Each one here, what to Edo. Oh, Stafano, get in a cave and 2 months. Naya. People make punishment, get the customer, cushion, and codo, that can eat you when you're not. Oh, we no, we not, mamma, and not even a no, we not, number way. No, baby, she was. We need your Mbajawanya. Take us, Yak, and the monk. Macana by shoe, Mommy, me, no, Macane, why, yeah, ever made she go, no, Gishibo. Gishibo, what they say, go to them. You might not be even a Dimba. Mero me do roof. Good gift way. Dimba. You may give way. Oh, don't gemba. Jeffu, my wine. Take a sheet what we do. Dikeh, we will. I bought whom kitten at Magali. Apparition. Thank you. I'm parim. I parim. You're not Mario. Look what I want in your queen. Keep bears and more. You don't know Yahu. What I meant, you don't wear Yahu after anything. Then you could not know what I'm rebuying, but when you don't wear 1 or 2 a manner. You tell man, and you're 10 man to make back when I go take it. Don't do what would do what then you just. I'm not off my camp. Hi, Ewa. Thank you. Hi, Anayo. Mama. Bia. Hi. Wow.
Thank you, thank you, thank you. It's not good. Thank you. Man, maka ibiku. Sango. Kenna. Amao. Hey, you. Okay, mama. Now baby shiwa. Mother shikage no, isha thank you. Shiki thank you, isha no. Hey! Ama mmadụ nje. Kedu ebe echi dị mmadụ? O jejere ikuta mmiri. Senchukwa ahụ. Obodo otu otedo shine mbawa. Ka mbụtara gịnị? Ife omite kasị n'ifu gada anọ ncha. Ma nke ịgba na ọkpa ndị mgba. Akwanụ m gị nwanyị. Kalọ n'ime eji makwanụ nke ala atọ. Ọ bụrụ ịgbagotego mba. Ifu ka ibe gị si ejike ebe ahụ. O tiile nene m gị na aṅụrị obi anwa na-asọ. Ọ dụkwa ife mmadụ eje nwee m. So otu omidu nte. Otu ije bata. Chekwa ase mfarụ. Chekwa ude efuchasị ife omitere n'ifu nte. Ga-efuchasị amụ nga ọkụ. Ịkpọ ọmọkụ. N'ọkụ ịmụ ewe ọkụ fechasịa wee ji na ha enume. Njife wee ji. Fo meji. Na mụ mere gịnị? N'ife omebe akasị n'ifu na-emechu m ifu. Si mụ na mmechu ifu. Mama ikwu ekwu ọ kwere m ife nwụrụ. Isi da gwa mụtụ dị ọma. Mụ be nne wa dum otu a. Ọbụgodu ka mmerụ. Ọbụgodu ka mmerụ na ejike m ka ibe m shi ejike na mba. Ya bụ ihe mmerụ. Ọbụgodu ka mmerụ. Ị ga-eji shi na ị ga-efo m eji. Ị ga-amụ m ọkụ. Mụ gbeji. Ọ bụ ụlọ m ekene ebe. Bakwa ụnụ je efucha. Jikwa efucha ya nte. Njikwa Chineke na ọyịwa ayọ nte egwu je efucha. Jikwa efucha. Hey! Hey! Nke na-efugu na-etiri m ha. Na-efugu na-etiri m ha. Gwa bụ ụnụ te je wefu nwa obi. Wefu efuchasị ife omite. Hey! Hey! Obi. Halatawo. Ezoku. Ihuru awe. Ahụ ma ọkada kwụchara na ejebe. Wow! Bịakwule. Ejuru maka mụ chewa m. Ejedịghị ma nso. Anọ m n'ubi hụ mgbe ha lọta. Ọ na-aba oje ma obi bie. Maka ọ dịghị eje maka mụ chana ihe wetere anyị. Ezoku mama. Mama. Ishicha bịara. Ọ fọrọ tikọ. Ngwa ka nlaghachi n'ubi. Ngwa na-ewo. Wakwa ho. Oh, Abu Fife. You said I will get Dutch and Kaibo fever. Hi. Oh, I cannot map can I even come on even sing. Even a man can't kind. I see. Abu fever. If you're on Ankai, Aziani George, you can do it, Marama, on which I'm a sugar. I will get another necker. I done it. Abugua, he couldn't do it, and he got a cat chitty match or it and Nania. Adanne, I'm a client. Of all, all the children catch a quick mankum. Of course. Then ya ba hekere. I can it. Oh, boomty. Mama yenum. Makangunukan. Akomaka hekere ngote na mbana. Ka ha je egbushiri onwe ha. Auntie Wedia, o ka mani Wedia. Nwa mama nyezenum ya. Na de kwa. Mama. Ashungu chinye ma chinye. Nyecha m ya na mkpo na eji m ego m nkoti a. Ntakwa ahụ gota hekere, ụmụ egere manya na reba na egbu onwe ha, na egbushi onwe ha maka hekere m. Nyecha m ma mkpo. Oguzuze je ntanaga. Amanye ma hekere. Hey, I hekere ndocham. Nya ị na-akwa akwa maka hekere m. Hekere ndocham. Kwapekwa ya go. Auntie Wedia.
Mama. Oh, we issue. We friendship. I don't even do them friendship. More good. I can't tell you about me. Who couldn't even add me? Be the issue. So be the issue. I am. Man, Anna be ujuderi joy from. Didn't I think so. So Pierre Quiet. you don't know I know like that. When I come, never come in at one. Abakali. Okay, but now we are. Chineke. Abakali, go ya go work. Eh? Na ya ma don get shey na mba na bai. I don't know when biko no. Abakali ji wa ko work. Ibu mu work. Eh? Ibu work. Hey. Onye na-achọ ịgwa mbe ịchọkwa iwu mamle kita. Kwụrọtọ iwu mamle ka nwoke. Otu ọkpakwala mma nyọ mamle na ya. Ikebe ikem nchọkwa ma esukwuru esukwu nchọkwa ma kwụrụ ọtọ na mba na ebe nshinata enweghị ihe gbachidere nwaanyị itukwu ịkwụ ọtọ nyọ mamle ma itukwu etukwu otu ọkpakwala ma emewe. Ụmụ chiba ya emebichekwa enu biko no. Nke ihe mma na ahụ. Obi na afọ ebe a. Ọbọzụkwa obi ahụ ịma. Obi nke na waga ya. Ihe dị iche adịgo n'ime ndụ m. Adị mma nne. Mgbajisi ike. Abụrụ ndị nka nọkwa n'isi. Takwanụ m ihe takpọrọ ya kedu ime nwoke ime echi. Ọ bịa fụọ. Abi. Bịa uche. Ọmụmụ ka ị na-ekwu ọbị. Mmegi gịnị? Ọ ụsa aha ka nkiri gị ka ọ bụ ọbịa abụzi gị ihe niile. Ọ bụ ma o nwere ihe ọzọ gaa ka ịra mma nkiri gị. Uche. Nya bụ ikiriche mụ bụ ọbị na-elekene m anya. Etoghuru m oge ịkpa ntị. Okenye adịghịzi n'obodo unu. Ekwe na ụmụ ime ejinu ka na-awaza ya. Yay! Pam pam. Leketa nwa m. Ga-ekwentị m agwago. Ugwu bụ nkwanyere nwaanyị ji mụta ibe. Sọpụrụ m o. Sọpụrụ m. Erughị m oge ịkpa ntị. Chere. Ịla karịfuru m latịla agụ gị. Ọ ya ka iji tesasha ihe n'ihu gị ka dibịa ya nzu. Eziokwu m niile ihichazi mmanwụ ndị ize akpọ ụga. Abụmụ dị na-efuru. Abụmụ ka ị na-efuru. And I told him we are meeting going. Ma. Once and Shimbawa. Ini Edo vigis nemaso.
okwu nọdụara onwe gụ mụrụ ọkụ na ke ike bụkwa m okwu nzanshi mba bụ abụdụ mbụ ngere mba abụ m mbụ nwa onye ọma mwakọ na ka ibe ngị esi na-eso m na njụrụ wa ajụ edetu ụdị ngwe agụ nụ ibe a na-etu bụ bomba shot bomba mana nni bụ spaghetti ichi okoro ma mụrụ m erigwe m onwe m na-apụ ị niile ga-apụta tọgbọ ọ nwere ife apụta m tọgbọ ma akpọghụ ha niile na-eyere oye nke bịara anụchi ibe ọma pasọ mama John Ivo ebiri kparịrị m ngwe ndị a ọ nwere nwa akwụ na mbụ na maka na nna agbachido nkịtị ya bụrụ na ọ bụ na ịbụ mma m ife ma ga-emo mere ekene gị Chineke ọ na ịbụ mma m na-ege bụ ife ntị na m bụ akwụna ndị ife mba akwụna na ife ọ bụ onye amasị na ọ mụrụ ya anya ife nwaanyị ị niile mkpọkọrọ ikwe na fure gburu ọnụ ọma amasọ nwoke sọ nwaanyị nke ọ bụ na ofu ihe dị na-afịa na be anyị na-afịa na bunu mmanwụ na-ekwufu okwu akwa mere m ji gbakwute ego ya mere ụmụ agadi nwaanyị m ya bụ nchọ ka anyị nọrọ n'ishiri ishiri ka unu nọrụ ndị jere mba jeta ịgba ọtọ ọkwa ịgba ọtọ gụnụ mụtara ife anyị ga-ime fụta anyị ịfụ anyị ịfụ ọgwa ife oge ime thank you ọrụ ibe ga-ime thank you akụkọcha azara ewu ndị umgbe ntụ ndị Igbo gboo ọhụụ na-awapụ ya ndị umgbe Igbo gboo ha uje ha ewu ụlọ Abakaliki diure, dim basilike abolo maluma, fajulu na Abakaliki. Abaja. Ndebono. Can you joke a maroon? I got Baja. Because one day, Maya, no, I come there. Oh, Jim. No mention. Can you go to no mention? No mention. Hey! No mention. No mention. Good. I feel image Joker. Oh, Joker. How do you book an on ishiri? You should not give no mention at Baja. No mention put out a gig was an answer bad. No mention, Bono, so bad. Ngwa utajara anyị Menu. Good menu. Never even a caution in a store even. Ja, uju abi. Ambari buru bi bari na shop. We should let you better shop. Ja agasa shop. Diko. Akwan bari ozugbo. Puano shop. Uba puano shop. Una no tashe. Ini kwara nyekwa. Na kwa Baja. Leketa. Odingumbu emi. Junu wa puano. Kina chufai. Atakwa ni etakwa ya. Odingumbu emi. Abona minister bense na clashes. Ni leju. Onye ga-echete shop kaka shop no. Le. Onye ga-evute na eba. Le yunu yi. Le o mawu na eti shop gani. O mawu na eti mu. Una me abi me egbu na be. Ya fo because on san. Ifera de mu. Ifera de mu. O ma di baga bo nu shop ndemo. Ndemo bu nu shop. Le. Puano because ndemo paja. Puano. Why? Out. Go. Anuma. Ifera de mu. After me, I can't have from Buddha. There was on a double. I have no name. To some Ben. I told you, you don't know, you have Korean, but my who dry ever. I've been no woman.
ọ futara ya ga na m uche nwa m a na-edogo mụrụ m ihe wetara anyị enwe wa aka bịa gị ma ibie ma ọ bụ nwekela maka mama elelewe anya elelu obi na uju anya ọ maka na dada amuche eduru ha gaje mba eji atazi emezi ka ya si n'ọzi ha obodo isi gịnị inube iwuzo ihe otu ha shizi eke ekike otu o shi ete ihe n'anya jike otu o shi eke ndị mmadụ ekele ndị mmadụ ekele ma ndị okenye ma ụmụntakịrị otu mkpụrụ nsọpụrụ anọzi ha n'anya maka gịnị kwanụ ọ na ọbụji onye laga mba ka ọ masị bụ ohiri bido maka gịnị ọ maka na dada amuche eduruwonu ha jee mba ha latazie emezi ka ha uzie agbara Abakaliki wete chọk wee mee ote eme isi ote ọnụ ọbagha ga na wobura m uche yojeduewa n'ojege nke igwe ja azụ ọkpọ ma ọ gụgbusi ọnụ mmiri maka ohi mba ọ ya na Obinna shi Enugu lọta onye ọbụla agbalagazi anụ o nwere ọzọ mama iwe dị m n'obi mama ị ga-eme ka ije eme ka ije n'ụlọ ha ga nata ihe dada amuche nyere m maka ka m si na-ahụ ndị a chem na ha ga-enwe ha ga-ewetara anyị ha bụ n'ejije mmụ ma ịma nje ama nje abịasị ama nje maanị m mama ihe mere n'ime wa aka bịa gị wetara m ihe ada nwaanyị nere m nna akwagwa gị si nni tutu hapụkwa ihe ị na akwagwa gị sira nni taa aka bụ ngesi nni ọbọkwa na DJ na dị esi ọbọkwa iyo anyị na dị esi mara esi nni azụrụ gị nọ lukwu nna bụ Chinedu hapụkwa na anyị na-eso ọ gwa ihe na ọ na-anwụ ncheta otu a ọ na-enye m nsogbu n'obi gịnị na-eche gị uche mgbe ọ bụ na ị na-esozi uche Eduka Njogo ọ bụ na anyị mechaa this our NYC program ka mmadụ ga na-emeji ka mmadụ ga na-arị ma na ọrụ adịrọ akpọgo m oke kpọọ China kpọọ ndị ọzọ ndị anyị na-agụkọ akwụkwọ sị na enwere ọrụ dịnụ ịkpọlụ Kesta akpọbere m Kesta mana uche m onye na-echekwawo enwe ka anyị si mechaa ọrụ a anyị kụzibe nkụzi n'obodo a ọ bụrụgodo nkụzi ndị ụka ụmụ ọta akara Emeka mechie n'ọnụ gị nkụzi bụ nkụzi mechie n'ọnụ ka e gosiri ka mụnwa bụ Chiedu ga-agụsị akwụ niile ngwụrụ bịa obodo a nọdụ na-akụzi nkụzi Emeka ife anyị mesịa na NYC program a ụdị ọsọ mma agba n'obodo a ụdị ọsọ mma agba mgba dị ọsọ mma rapụrụ gị sọ ma akwa gbanala onwe site wee jechie ọrụ egoro ka ndị nnọdụ obodo na-akụzi nkụzi a sị ka m dụọ gị aka ka mma ka ihe ma ihe ga-ekwu adụọ m gị aka a sị ka wuo gị aka maka na ụdị anya nna ahụ gị n'obodo a ọnụ na-adịghị gị n'ụkwụ Chinedu otu isi elu ụmụaka anya ma n'ihu ma n'azụ ụdị adịghị n'ụkwụ mkpụrụ osisi nọ n'elu na-adịghị ka ị tara ihe ewepụtara na Shoprite ị na-asị m na-ahapụ obodo a ma ndị oyi gị nwaanyị ajele Enugu ha natago ọ bụ n'uju kedu ndị ọzọ si ebe a je Enugu fa ka nnekwu maka fa Amuche so abịa kedu ụdị onye ala bụ ife kedu ụdị onye ala bụ ife onwe ife na-ezuzu gị Koto kedu mgbe ị ga-aghọta na Amuche anụgo di na onwere ife ga-eme ka ọ nata azụ ọzọ Chinedu ka ihe na-ezuzu gị nwa nna di ya na-anọkọta ese okwu nke ọ bụ mbụ ka abụọ kọwa atọ Amuche na di na-ese okwu so ekpele gị n'ụwa kịta ka Amuche na di na-enwe okwu ọkwa ya bụ ekpele gị ọ ka mma na ịrapụrụ gbasara Amuche ka anyị kọọ maka ụmụazị ya na dalụ kedu mgbe yelofu maka Amuche mmadụ na-anọkọta bịa be ha bịa fụ ndị be ha ime ife na-ewuzi n'obodo a kịta na ụmụazị ya bụ anyụlụ arụ gbago anyụlụ arụ gbada telemeka ọgbagote ife ụdị trọza fa na-eyizi kịta ihe ndị Igbo kwuru emegwokwo asụ ofu onye nwere ofu anya n'ala ndị Ishi wee eze ọkwa Enugu nke a ka a gara kịta ụmụazị anata nwe na-amachagharị na fesigo siti nata kịta ka m gaba fim kịta ka mma anyụfa anyụsa Edi ịma na iwe bad boy nke ntị ife njakwa bụ onwe ka isi ya lefu m n'abalị a mana anafego ụla just gbochie ụzọ lahụ ụla gbochie ụzọ mmanata Chedibia ka ị ga-eshigodi ndị bifo ya ebe ọbụla ị ga-eshigodi ndị bifo ya ebe ọbụla nwekwa ebe ị na-aga na mgbede a mgbe nwe na-echi mpa gị kpọta m debe gị ọgwa ga-esi ọrụ mọsị ire res ụnya mpa gị kpọta m debe ọ bụrụ ka ị kpọta gị m nye gị nri ọ nwere onye mpa ya na n'obodo a ebe ihe nọwa Abakaliki Chedibia ka ị ga-eshigodi ndị bifo ya pụọ aka m ga-enyere gị na m ga na-agbatara gị mmiri ọ bụ ọkte ma nwa mmiri ike ga-abịa ka
Abakaliki dure, dimpa silike abolo malama, fajuru na Abakaliki. Iyama juru na Abakaliki, iyama juru na Abakaliki. Anebo ya maka, Abakaliki dure, dimpa silike abolo malama, fajuru na Abakaliki. Iyama juru na Abakaliki, iyama juru na Abakaliki. Anebo ya maka, Abakaliki dure, dimpa silike abolo malama, fajuru na Abakaliki. Obi n'uju. Koprin sana ekunu ngini obere berekwa inotu shikwa ya bụrụkwa mkparị kwụshkwe kine anyị bụ agrima unne na-ezuzu shiva n'ibe anyị akwa he o se nkwuaro kwụbịa n'ụlọ ama uche vụm onye ha na he mbụ amaka dive unu ntị gụvụ onye mbụ n'ụlọ ama uche gụvụ nke ya chirikọta o were okpu ranyụ isi ya duga ndị ponish. Biko uju wetu n'obi kezi nke ị na-ekwu ka agasị enwe onye ọ na-ese gị na ọ bụ na ọ na-ese gị na Chinedu ọ na-ese ya na onye gị ma ọ bụ na-enwe ị na-ekwuzi okwu agasị n'ọ biko Chinedu ọ bụ na-enwe ihe nwere ka ebezie n'ụlọ ebe kezi ka ha si ekwuzi okwu otu a na-ekwu n'ụlọ ka dị mma ile anya gị na-abịakwa na-ekwu ihe ka agasị na-enwe ka o si dị nna Uju ama echekwa na ụdị ahụ unu si esi nata anọ enwe ife dị iche uje sikwa Enugu natakwa ya tu na lekwa ka ndị ka nụkwa Igbo da couples abụ na ya adịghị ka ndị shi Enugu nata ikirikwe ka ashikwado ọ bụrụ na unu adọrọ ka ndị si mba ma nya nwekwa na unu dịkwa nkwukọrọ ụka ndị si esi unu na ijesikwa natakwa na ekwukwa ka ndị kwa nọ n'ime obodo ọ ka na-akọ n'ụgbọ na-ewekwa iwe ọnụ na wee mejinu na akpa gị eze dị ka isi kwu okwu na ikwu okwu ka mmadụ maka ama m ebe unu si wee Enugu enwe New Haven nwee Independence Land nwee Ababa nwee Gariki Enugu obodo mepere emepe enwe ndị na-aga akwụkwọ n'Enugu enwe ndị na-arụ ọrụ oyibo n'Enugu ma enwe nke nna ahụ a na-ekwu okwu otu a dịzị ka nwoke na nwaanyị odina nna na-efe nnukwu ọ bụ n'uju ọ bụrụ mgbe ọbụla anyị na-akọ ọnụ mgbe ọbụla anyị nọrọ ụdị anyị na-akọ ọnụ na-anụ gidigidi ụdị unu sigoro esi nata na anọkọtakwa fụ ụdị amụ na-edu na anyị kpọrọ unu anyị jee nọkwa fa ofu ebe no hang out hang out kedu ihe na-awụrụ onwe gị na n'iru ndị couples ịmazi ha ga-eji ekowe efe nwekwu na-esi ekwu okwu mgbe ụfọdụ zie ka agasị m ga-emegide ihe awụ onwe n'ala unu sikwa na Enugu amụkwa m Enugu ewe Enugu obodo buru ibu ndị m ga-emegide awụ onwe n'ala amata m ihe unu na-eme ife ga-eme bụ ka nkọwalụ na ife bụ hangout bụ ụdị a unu bụ nwaanyị mara mma ụmụ nwoke mara mma anyị kpọrọ unu kịta fa ji ofu ebe nọdụ anyị onwe mmanya tafu ụmụ anụ ọịta onye bụ hangout ama m ihe na-eku mmiri ha kapa akwa minista Vincent Clanches mana ya enwekarịrị minista Vincent n'ime isi na Clanches ịma ihe mere na ebe na-enwe ihe dị otu a n'obodo a ọ bụrụgodị akpa aja ka anyị gaa na nke akpa aja anyị ṅụọ n'ezigbote mmanya ọcha aka butere ebute nke aka si n'elu wete akwụsịrị ife ọzọ aka m adụ ya egekwa wazụ akpa aja fiaba ekwukwa ife akpa aja njidere anyị na-akparị anyị ọgwụkwa ife ndụ n'egokwu ndụ n'uwe akpa aja kwuru anyị ọkwa na anyị nekara anya mana ọnwa mkpụmkpụ na-eme ire anyị hafue akpa aja kparịrị ụnụ n'obodo a isi na akpa aja balụ n'obodo a akpa aja mepere ọnụ ya ndị ọra balụ n'obodo ọ ga-ama na akpa aja gburu inyi ya mba na nụsụ akpa aja nwaba n'ini nwara anwa mba ya nke akpa jekọta nwaba n'ini
nsogbu adịrọ. Egwe dị ata Akpaja. Anyị ga-aga na nke Akpaja ugbu a. Mana rapụzie ihe mụ na Akpaja ga-eme ebe a. Ka anyị gaa. Akpaja bụkwa nwa akpụda. Hapụ nwa akpọta. Esibe ya agaba onye. Esi na nke Akpaja agaba onye. Akpaja lubere ife m megoro mgbe m nọ skuul. Ọ dịkwa ka onwe nke iji. N'onwe nke iji ka m jiri gwa ya. Chawa. Machalo n'ụgwa. It's a collaboration that ensures the implementation of government projects and adequate utilization of resources. It's like Akpaja mezo no gị mbọsa. Ọkwa akpa iji ọsa nwa. Chere ka m gwọgọ ndị akwụ nwoke a ji mmanụ. Chere ọkwa. Ọmọkwa ihe ọ Geda haya ha asa Akpaja kwa akpa ihe. Ndị agbọrọ ya akpa ngwongwo na ngwongwo. Ya Akpaja. Ife anyị ga-etigo ya kịta bụ anya dịkasị. Na anụ ọfịa na-akpa Akpaja kwa akpa ife. Ọkwa Akpaja. Ọkwa akpa ịchọ nkwata ngwongwo na ngwongwo anyị na-ere ba fi na-ere mmanya. Ịchọ nkwụwa gị isi. Ịchọ mpịa gị isi. M ga-agwọ gị ịba ha. M ga-agwọ gị ịba. Ọkwa. Emeka na-eji na gị. Ọgụnụ. Ọrụ batara ụmụ ya. Ụmụ dịka ụraka mmọnwụ. Bịa na shọpụ m kwa. Shọpụ m. Ọ ka atụba ya egwu. So Akpaja so ife a bụ eziokwu. Ife a bụ eziokwu niile na-arasị ndị n'obodo a. Akpaja gwa atụ. Agha ga-eri gị ebe a. Agha ga-eri gị ebe a. Bịa, anakwa m nọ n'obodo anya emebi isi ụmụ abụọ. Apị isi aka, apịtọsi a. Unu abịakwa kịta ime. Maka na unu akụọ ụzọ. Bịa ebe mmiri anya. Onye obodo biko. Emeka, nke a bụ onye obodo bịanụ. Unu ekpesiri anyị ire. Ndị bụ ndị ekpere anyị ire ha ya. Bịanụ na nke Uju na-adị ọnwụ bọtara ndị aka mebinere m n'ala. Ọnwụ bọtara ndị aka gbuo m. Nara nke m gana m ọ bụrụ na m eburu ofe onye isi taa ka ọ ga-ebe. Mmadụ abịakwa mmeri m na be nna nke m. Ha jere bịawa. Mmeri ọrụ obodo. Rapụ ụmụazị ndị ala chọrọ inwere anya isi tie na nsogbu anyị na-amapụtanwu n'ime ya. Ọkwa Chukwu zọrọ mụ na gị. Ị mara ya nwụchagwo ka mmadụ si anwụ. Nwoke egbu ndị mmakọ. Ọmụaka ọchị igbu ka ọgwụ ọchị igbu. Ị na-ajụ m onye ọchị igbu ya. Kedu ife ji gba ọsọ ọbụna ọmụ akọchị igbu ya. Emife chọlịkọlị o nwere ife ga-emezi n'ụwa ọzọ ka ngafe n'iru bụ Akpaja. Ọ ifuru ịba n'ime chọbesi na nchọ ijegolo anụ. Onwe ife ga-emezi ọzọ n'ụwa. Chinedu, taata ka ya aka ijechi ije ọfọ anyị ụna. Ị mara akpata oyi kara awụ m. Chimuo kwuburu emeri o. Arịrị egbuo m. Kedu egiri m apadowa akarụ? Nwekwa ume ndụ ha na-ehụ. Ngwa ume ndụ ha na-ehụ. Ha na-ekofube. Mgbe m na-agbọrọ gị na ụmụaka na-enwekwa ebe ọ hara ha ikweghị ịfụnanụ na ya. So ihe ha madebere bụ ka ị dara ụmụaji ime ejin na-asafụbe ha arụ ọfụma aka na ofu anali n'iyi. Nekene nka Akpaja. Nekwe na Akpaja o. Ashi ka ekwuo Akpaja ga-akwudo mụ na. So nwa na ya nwa. Nye merụsha ya ifo na oye. Nya akụba m kịta kụba gị buju kụba Akpaja ọ ga-akwudo. Ka Akpaja jidere ụmụ agụrụ mmanụ nye ha ọsọ. Ma mbọchị Nneke ife Nneke bụ mbọchị oge ịnwa anwa
Vum n'ụzọ kwụsị m. Mgbochi oge ịnwa anwa, vum n'ụzọ kwụsị m. Ive nga ime. Mmerekọta ive nga ime, ọrịza ebe o shi bi ebe. Mana kwa gị butere ihe nụ. Kọmana gị mere ya. Ọ gị kpatara ya. Gị bụ ihe bụ ụzọ kwụsị. Ọkwa gị kwụsị. Ana m ejekwara onwe m etinyelu mmụọ a. Asị ka a hafụrụ m mma nkwụsịrị ụmụaka. Ịma nwaanyị nwere ebe ọ ghara mụ na ha. Kedu ebe ọ gbara anyị na ha n'obodo a? Kedu ebe ọ gbara anyị? Anyị ege ọnụ mba. Ndị ya kwesịrị ị na-esogbu ndị ime eji na-asabụbara alụ. Nye egewo mba. Ikiricha m otu nna nkwado te ụmụazị ime eji. Wite ụmụazị nụ abịa kwụsị m. Ị na-emetekwa ya sọm. Ị na-emetekwa ya. Ị na-emetekwa ya o. Hafu oho, hafu oho, hafu oho. Obi. Zankwukwara wo. Nsogbu dụkwa. Mgbe anyị ga-emegide ive. Emegide ive. Nwa ego ishiri ya dị Amuche nyere anyị ji zụta ive anyị ji eteke ashina ya ta ndị mmadụ. Mgbe oge egwu n'ahụ anyị na-ekpa, ha chịrị anyị ọchị. Ha mara na onwe ive anyị nwe. Anyị gekwa ga-ekọje ọrụ. Nwa shi na onu na afọ a na-akwụ anyị. Ọ dụkwa na mma. Ma ekwuzina maka ịkọ ọrụ. Ịkọ ọrụ adụghị m. N'ike ọrụ adụ. Adị m akọje. Mana ike nri bụ. Chee nunu ka isi m na nkwuo. Ga-achị ka anyị na-achị ya kwa azụ na mba. Geburu na we. Buru na nke anyị nọ. Kedu ka iche na ndị abi na mba na shi eme ya? Anyị soro ha rụwa ọrụ. Mewe ihe ọbụla ha na-eme wee nweta ego. Ego anyị ga na-eji enye onwe anyị akwụ ụgwọ ụlọ. Onwe ihe ọzọ. Ọkwa iverive anyị na-ekwu. Ọ dabakwa gụtarakọta avụ. Gụtarakọta avụ. Ọ bụ otu ishikwu ebe otu ọdụ. Ọ bụ otu ishikwu otu ọdụ. Ọ na-ọkwụkwa ahụ. Anwakwa ha anwa. Ekekwa eke. Anyị kwa ga-ekọje ọrụ. Anyị kwa ga-ekọje ọrụ. Agwagokwa nke. Ya bụrụ na anyị ga-echita nwa anyị wee na-ekpa. Ọ bịara ji azụkwa alụ gị. Ka ekutere m okwu n'izu nkọtọ. Onye so ga-eji akọọlụ. Ichi ịkọọlụ ije sọgụ. N'izukwa ashị o. Ọkwa ashị ivi na-ezu. Kwima. N'izu ashị. Nwa na-azụ njọ njọ. N'izu njọ njọ o. Nwa na-azụ ashị. Ị na-ezu njọ njọ. Nwa mgbachi nwoke. Good morning, Mama Uche. Isi gịnị? Isi ana m ekene gị. Ọmụnị bụ onye si gumon. Gumon ke gịkwa. Ha! Erie m ahụ. Kemgbe o ji dawalụ m na gị nwaanyị. Kwa ekene ka m kenere ugwu. Ha sikwa m. Ọ bụ mere wosi unu wazuru ezi bịa bụrụ ọkụ elu. Hai! Erie m ahụ. Atakwanụ m gị ụta nwa ihe ọzọ nọ n'ime eji arụ na-abụrụ iji mụ na ọbịa n'uju agbara ashịrị agagharị. Shiwa na ashịrị. Ishi m nshi gị. Ishi m nshi gị. Moni. Ka bụzi mụ na ọbịa n'uju bụ onye nji merụzi isiokwu. Anyị karịchara unu. Na asịrị. Moni. Atange. Mee gabulo jani anim ihe nwa m nire gị nem. Jeja ni mụa. Cheketego ngụ na bịa ka bịa. Gabulo jani mụa. Ma mgbazu ego ụgwọ. Ni mụa Manjela. Ọ gịnị dị? Onye gwara gị na onwe nwa gị nyere anyị sha anyị ego. Ọ gịnị je mekọ gị ihe nem. Gabakwelu loje weftere mwe. Ha. Ka o. Ka nke gị. Nwe ihe nyere anyị sha anyị ego. Ka nke gị. Ịhụnụ. Biko jeje weftere mwe ọ bụrụ na gị ma ọ dịkwa gị be nlaje. Jani mụa. No bụkwa na nwa m niri gị ihe gị were edebe gị ane gị wunu n'eri. Jeje weftere mwe. Onwe gị ihe nyere anyị sha anyị ego. Isi adịghị ihe onere gị. Mbụnụ mụ o isi adịghị ihe onere gị. Ọ dị mma. Manjela. Amuche ji eme ọnụ. Ka nwe ihe ọzọ nụ pastalụ n'ime eji na-abụrụ na-akụwara ashịrị. Na ashịrị. Ka ije gị na ele ihe gatazi nke ị dọwara aka ụta ka ịhụ. Ọ dịkwa gị ihe onere m. Gị kwerenu. Mmekwana ga wosi ọdịghị ha niriwo nja natawa ihe a nịdịghị wo. Ha bụ Emeka biko. Onwe otu dada Amuche ga-eshi. Onwe ma ọ laga ma ọ tịkọm ihe o nyere ha ka e wetara ma ọ laga bread.
ọkwezi o ime ahụ na o nwere ike ha ewere ihe dada Amuche nyere anyị nye mmanwụ na ụmụnne w mama iwe dị m n'obi ezigbo iwe dị m n'obi eziokwu ka m na-agwa gị ka m raja ma ndị a na-ewetaghị ihe ọbụla mana ha ga-eri nkịta nwụrụ anwụ akatakwa nke nwụrụ anwụ inuwe wojiri worie Amuche aka nwụhụ ka o jekwa na nwụ echi ọ dịghị ijeme ka Amuche a wezi ya wezi eziokwu ma fụta ihe mama ahụ m na ụjọ na-atụ ụjọ dị gị n'ahụ egwe ndị akpọgbugo ọnụ gị nwatakịrị a ụjọ dị gị ma ga-ebelia ụjọ adị m n'ahụ akara m obi m ga-eje n'ụlọ ha nata ha da ihe niile ahụ dada Amuche nyere ha ma ha na-eweta ha mma dọkashi ha mụ na ha ga-etinye ụkwụ ike na-evuga evu jisie ya ike nụọ ma ụjọ dị gị n'ahụ ụjọ dị gị n'ahụ anọ mgbe kwidoro m ke kwụwa gị ọnụ kafụrụ bịa gị ihe dị ahụ Shawaje mmadụ ịhụ makwa m hape ngwane deme nikwa na ibe anyị ka o si amasị mma ịhụ makwa m Chineke ịdị ike o Ibe mere mma ji eme otu ọkwanụ mma wụ ihe m bịara mma ana achọkwana m ịnọ ọnwa na mmasị na ịhapụ ya ị da ajụzi eti ya onwezi ịgbata maka mma ịmma maka ya mama kwesịkwana ịma na anyị awụghị owu ụmụ agịrịma ọ kwesịkwana ịma ọ chọrọ ka anyị na-ebịa nọrọ n'unuhu memekwenụ gịnị ọ mahụ na mmadụ niile chọrọ ịna mba jee gbawa mbọ ọ mahụ ọ sị na Aunty Amuche
na ndị enyi ya na ha nọ n'obodo na-enete ndị be ha. Ihe! Anụrụ m na Amuche anụwo di na ọ wụ ọgaranya ji ego nọ na mba na anụ ya. Ifo agadaga moto o ji bata n'obodo a. Ọ bụ ọmụ agagwa. Hey! Ndị ichie ọha Igbo! Hey! Uju na Obi ha si agawa mba. Nọ makwa m. O mebiri abalị atọ ha batara. Well, Amuche chọrọ ogologo ma mma. Ịma na ndị ọgaranya ji ego na ha na-alaika ndị chọrọ ogologo ma mma. I blame her not. Kemgbe ha batara, ha jesi na-ekofu chee n'ụwa bụ nke ha. They should go and sit down. Enugu Neka. Ha bịa na Lagos bịa hụ ma obodo ọkụ na-enwu n'elu n'ezi. Lele. Ha na-ekofuzikwa dịka obodo oyibo ka ha bi. Taa bụrụ ga ọjị ebe afọ. Lele Amuche. Lele. Taa. Njiji ike jee ebe ochie m. Jee hụ ma mma m. Don't have time for local village champions. No. Ndị fishiri. You shouldn't. Easy. Ịdọsịkwa mmiri ahụ ọfụma. Biko ka ebe ịdọsa nke m ji aka m gbata. Nke a bụkwa mmiri ọṅụṅụ. Ọ bụkwa m ugwu ewere ga saa efe gị. Ama ka ihe m ji ekwu. Ọ bụkwa nke ị na-ekwu ka ama m ọgwụkwa m ugwu ewere ga saa efe. Ị makwa na nche na mgbe anyị na-anata na akpa aja na ụmụ okorobịa obodo ga-akwụsị anyị n'ụzọ. Akpa gịnị? Akpa aja gịnị? Nwoke ahụ enweghị ume nọ n'ime ya. Hapụ ihe ọ na-agbawa owo enweghị ihe dị n'ime ya. Nye ọ na-ekwu mmaja ka ọ na-amaja mmaja enwere ihe nọ n'ime ya. Akpa aja gịnị? Ihe mere adịghị ya na-eme mgbe anyị na-abata na-agba nwantị ntọ ọsọ. Achọrọ m onye ga-akwụwa m isi. Kedu ihe ụmụ ka ị na-emedi ya? Oke ọ nọ nwaanyị ọ dị ka ọ chọrọ ihe na-akwa. Emeka o nwere ife nna eche. Nwere ọbara mgbali elu. Ọ bụrụ ọbụla mgbanye elu. Ị ma na obodo a na enwere ụmụ nwaanyị mara mkpụrụ mma. Amuche. Echetezi ihe m echetezi ihe ichefuru echefu. Biko Chineke echetezi ihe m. Amuche ka ị na-achọ ịgwa m. Adịrọ m ekwu Amuche. Onye zo onye. Emeka mana nyanwa nna nnata. From class. Hey! Ka moto bịa kwụsị ofu ebele nwa n'obodo a. Emeka ifu nwa. Kpatakịrị mara ajọ mma. Ifu nwa ilofu Amuche Emeka. Nwesị ka nju ese. Ka mma ma onye pụtara oili n'obodo a. Emeka mife agwara m. Asị na nwa abili Lagos. Chinedu isi gbuo onwe gị na-asị. Mechie ọnụ ebe ahụ ka ihe mgba kwuo. Ọ bụrụ sị na nwa abili Lagos. Nwesị ka nju kwuo. Ị mana nwa bụ onye obodo a. Okpokpo asị bụ ara ka ihe na-enwere ofu onye Abakaliki bi Lagos. Ọ bụrụ na enwe onye Abakaliki bi Lagos, ọ bụ na ọ dị ere gala. Ọ nwere ka ọ na-ere lakasara. Ọ bụ na ọ dị ere lakasara. Ọ bụ na ọ na-akwa wheelbarrow. Ọ bụ na ọ na-akwa ịma na ọ na-arụ mekaniki. Enwere ezigbo onye Abakaliki bi Lagos. Ma ọkwa na osuru ụmụ nwa efu ebe dị igbo nwaanyị. Nwa agbọghọ chara acha, osuru ụmụ nwoke na-arụ birikila gbute akpa obi ya. Na-akọ ihe ọ na-akọ ihe na-agba ka gbuba. Enwere ezigbo onye Abakaliki bi Lagos ka m gwa gị. Mana ifu nke ị na-asị na onye nwanne ka Amuche mma asị okpokpo asị ka ị na-asị. Gị na onye nwanne okwuru okwu ka ị makwa ma mmadụ ka ọ ka ọ ma mewata. Ochi na mmiri pụta onye ka Amuche mma. Na echetakwa m ihe echefuru echefu biko. Na onye ahụ ekwuru okwu. Gị si na mmadụ. Mgbe ọ bụrụ na nna atụ egwu ịma onye mbụ. Mgbe ọ bụrụ na nna atụ egwu maka nwaanyị ara. Mmalie m. Ọ dị n'ọfọ. Ejiro m ajụ bulu. Ọ dị n'ọfọ gị. Mgbe ọ bụrụ ejiro m ajụ. Ọ dị n'ọfọ gị. Ife na-ekwu bụ na ịma na nwaanyị. Ife mere na m agwarọkwa n'okwu. Mgbe anwa ọ kwụsịrị. Bụ na achọrọ m idele edele nwee lie enyi ya. Ịma onye mbụ. Ejiro m ajụ bulu. Iwu bụ na mmadụ. Ihe eduje m ebe ahụ. Nsogbu adịrọ m ga-eso gị aga. Onye Abakaliki na Lagos. Ị ga-asịkwu m na onye Abakaliki bi na Lekki. Obi ongini Chineke azaga anyị ekpere. Obi ongini omini ikubu ongini mere
Ifukwa nkata na anyị na-akpa ka anyị ga-esi na chi ya mba n'ọzọ. Dịkwa ka oje ifuru ihe. N'azụ ashash. Ana m agbalụ gị n'azụ ka ya natago oshi mba Lagos ya nata ịbịa fụ mmịa. M nọkwara n'azụ ka shi mba wa. Mana ọ bụ anụrụ m nọ. Ọ wara ivu nne. M nọkwara na mme ya nọ. Na mme ya gedere ivu nwanne ya nwoke. Ya bụrụ nke Azụka. O nwee ife ọzọ? Ụmụ ide azụ njọ. Chineke ekwelu gị aka ka ịfụta n'omume m maka na ọ dịkwa mma. Gee ntị m agwa gị, abịaghị m ebe a ịbịa kpa maka ihe na-esere Azụka na mama ya. Ihe m bịara ịgwa gị bụ anyị jefu Azụka bụọrọ ya maka nkata anyị na-akpa binachi ya mba n'ọzọ mmadụ ka ọ ga-akpọrọ anyị Lagos. Oh, Lagos. Ebe na unu laikere galakụrụ vileji unu. Mana o nwere otu ive ndụ. O nwere otu ị ga-isi nọkọta nnọọ ịkọrọ Azụka ga-ede. Azụka nwara ọwarọ. Ọgụrụgide ego onye nwara mba isi eso duru uge gị oteshi eme. Ọ bụrụ oteshi eme. Eshikwa na ị nọ na vileji ka alụ gị mma ngwa gaa nje. Kedu ihe nọ n'ime eji eme? Ọkwa ka ije kọwa ugbo. Agwago ngụ na ama nsokwe gị je ya bụ ugbo. Agwago ngụ fụta anyị ije. Ọ bụ iri ifute eje Azụka nwara ọgụrụ kata ige kwuru Azụka seso duru na gị mba. Akwa ya mere njisi gị gbanyiji anyị ijegodo eje. Anyị rukwele anyị akara Azụka ihe anyị ji maka ya bịa. Yọọ ya ka esi ayọ mmadụ, wetu obi anyị, wetu ọnụ anyị. Yọọ ya biko, o kwete na ọ ga-akpọrọ anyị, anyị amalụ. O kwekwe na anyị amalụ, ebe ị nọ ka anyị ga-anọ wee mara ihe Azụka bụ n'obi ka ihe ọ na-eburu n'obi. Chere m o. Kedu ihe ọ na-eme? Gbaga mkpọrọ washi. Dekere anụmanụ chọrọ inyere aka kpọfu mba. Mgbe ide azụ njọ. Anyị aghakwala m. Ọdụ gị ka m bịa sen. Ihe ọma juru na Abakaliki, ihe ọma juru na Abakaliki. A na-ebo ya maka Abakaliki dị ure, dị mkpa siri ike, agbọghọ mara mma, fa juru na Abakaliki. Chineke ka ebe anyị si anyị na-aga ebe ka anyị na-aga ka anyị na-agarị ka atụrụ na-enwere onye nche Chineke anyị fụ nwa kịta ka ihe anyị ga-agwa ya ka ihe anyị ga-asị anyị dere ime ọ bụ onye NYSC ka ihe anyị ga na-akọrọ ya biko gwagodu m kedu ife na-eme gị Emeka o nwere ife na-eme gị kedu ife bụ na ife nwaanyị ụdị anyị na-atụ ya lie egwu ọ bụrụkwa egwu nkwụcha abụrụkwa ụjọ ife nwaanyị obi a na-ama gị ụdị ya kedu ife gwara m uche bọsị izi flamuche ka Amuche dị iche Amuche wụ ọmarịcha nwa anyị na-afụ n'obodo Akwada ịba n'ime ụlọ efe Amuche ebe a na-azụ ụlọ efe Amuche ebe a na palọ efe Amuche ebe a n'ime usekwu efukwa Amuche nke Amuche dị iche Emeka ịmakwa na asị na nwa asị Lagos ka gịnị nwee eme ka m tụọ egwu ọ bụrụkwa ya makwa m ka ndị ala ya si ebi ndụ ọkwa m egwugbo fon na-eti na anụ gbogbo Emeka ịmakwa na onye Lagos ka m bụ abụ m onye Abakaliki iwe onye ụmụọmakụ abụ m onye Abakaliki mana iwe onye ụmụọmakụ abụrụ m onye ụmụọmakụ Emeka isi ụmụọmakụ bịa hapụ nke Lagos na Lagos ka m mụrụ m ụmụ Emeka gbure nwa ya iche ma afọ ya na akwụkwọ NYSC gị mgbe enwe na pa ma ama m na ị na-achị hide ya hide ọ ka nsụọ gị Yoruba hapụ nke Yoruba ọ ka nsụọ Yoruba ebe a kịta sụpụgodo Yoruba ka nnụ sụọ ofu Yoruba ịma ka ihe wụkọ m na Yoruba wa Chinedu dịrị ka ngwa gị wa bụ ịwa nkụ ọwa nna anara ahụ Ben Johnson ọ ya ekwe gị ọsọ ọwa ọwa taa bụ chi ọlụ mụ bụ Lagos na-agọzi m ife bụ Lagos ka ndị ala ya si ekwu okwu ọsọ m ihe ọsọ wee ịma imefe ga-eme elu ebe ahụ jos fodu aka gị ụdị a na-enene m kansụl Emeka ka ife mme na skul ịgụ n'English enwe ihe ọzọ dị iche rapụzialụ m ọnwa nwa debe arụ ka ọsọ ịmụ English ndị Lagos a nsutu onye ife mmasị bụ nsụsị anya ọ na-ada ada Chinedu ndị ala ya nke ha dịkwa iche ha da amakwa ihe ebe ndị mmadụ dị ha amakwa ebe ndị mmadụ amakwa m iji agwa gị ya ịmarazi na m bụ ala ya gụwawa ala ya ezigbo ala ya o mba na ịwa ala ya ndị ụmụọmakụ ọ bụrụ ala ya ndị Lagos adịka onye mmiri na-eri nlụrụ anya ebe ife magwa bụ ọsọ magbuhe onye ka ị na-egwu dịka Abakaliki dị ure, dị mkpa siri ike, agbọghọ mara mma, fa juru na Abakaliki. Ihe ọma juru na Abakaliki, ihe ọma juru na Abakaliki.
Ụmụazị wee gụrụ m aja na garị. Ke nnọọ ajọ mmụọ bụ ụmụazị anọ ha eburu mekọp ha anya n'ihu ma n'ike ma n'anya buru ebe ebe a. Ọ bụrụ na ebe ụkwụ na ha ga-enwe bụ ndị ọzọ ha tiri isi na-agwụrụ na nke azụ ka nwanụ. Kedu ka ọzọ bụ na ofu ebele nwa m fụrụ like liri nne nchọ ka m pele ụdị nsọ apị nwa ka ndị ala kọlụ ka ndị ala bịa ebe a bịa nọdụ. Ị makwara ọ bụ na anyị nwa anwa wee tinye isi ebe ahụ ụmụazị ga-ebutu ha. Chineke ka onye iche na nwa onye iberibe efuru immediately anyị tiri isi ebe ahụ mfu amsị gị ọsọ ga-eme mana ọkwa ịgwa m na nwa si Lagos bịa ka kwụsị maazị ndị ọ nwere nnukwu kwa ụmụazị aga ma ife mere ụmụ bred a nwa ji na takịta ka fachọ itagodo fachi ije nwa atachigodo ọsa. Chineke ihe a ga-eme mụnaka olu mma na chita azụ ya wụ anụ lata echiwu nta ọ bụrụ mgbe echi mụta ọ bụ ma nwa ngapịlị agwụgwụ onwere zuke ke ebere timi fe na yala oge ngwa maka dị nwa kwụsị no nwere ko tiye amakwa m na ndị Abakaliki na-adịkọ otu eche m sọsọ amuche ihe ndị mmadụ na-emecha ka ewu mgbe ọbụla ịfụ nwaanyị ife nwaanyị ụdị na-eme ka ewu amuche kwalụ gị nne ewu ka ịbụ ara agbakwala go ọ ga-esikwa m na ndị ive nji mere unu Azụka ọ bụ maka na anyị chọtalụ gị mere iji akọtọchiri ihu ka na ịmatazi onye anyị bụ ịkọtazi onye mụ na Uju bụ na awụkwa na onye Chineke mee ọbịa n'Uju Azụka ọ maka na isi mba na Lagos ebe ọkụ na-enwu n'elu ya nata mere iji nene mụ bụ ọbị na Uju nwa ezi ọigo na-ajụ anyị onye anyị bụ unu ji ịta mụta unu ji panketi tekeshiche n'ihu unu ewee yie mmọnwụ ọgụ kwuru ive sọ ive ndụ n'ime na anyị doge mmọnwụ yes Azụka na anyị doge mmọnwụ dịka na mkparị abatawo na ya Azụka ọkwa mba ive ishiwa ị na-emeji gị ishiu mba maka ya bụrụ na ya mba ive ishiwa ị ga-eme ive anyị ntere n'ivu ive anyị ntere n'ivu bụ Mary Kate Azụka nyani ị na-achịzi anyị ọchị Mary Kate Azụka ndekwana ive na-echiri ọchị ya bụ odu na anyị ekwuta anyị kụzinara anyị ana amachakwa n'ive niile na-amacha anyị bụ mma n'ime eji machiwo na ụlọ ọchị ọzọ dịka Shaikwuwe ive ọzọ ndị otechi ekwu ive ọzọ ma ikwubere anyị nke anyị mbụ Azụka iwe wolo gị ọ na anyị akpọtaghị ya unu achọrọ ime ive a na-eto a na-eto ya Mary K thank you oge na-atọkwanụ gị amụ Chineke imeji ajọkakwanụ Azụka mgbe anyị nọ na-abịa nọ na-enewe anya na-ene ka ashụta ahụ na-emenwote ụmụmmanwe nke kara n'ebe na ọkpa biko ndị oyiba na-ekwu ive ohu ike osofu anyị ya bụ ive ndụ mba ive na-eko ewu tattoo. That's right. Ọ bụ na anyị ga mba na anyị ga-eme ka nke anyị. Ọ bụ ya yira. Mehoro jata, iworo. No mama. Anyị eke ị mara nke mbuta na nke kiri tapia go na ị ga-eji welụta ma nwa bụ onye ga-egozi alụtụ. Mana ị machara ihe. Ọ bụ mana inwe. Kodo ekpọ gị bịa ba. Ị mana inwe. Kodo ekpọ gị bịa ba. Ị na-ekpọ m abịa mụ na onye sọrọ.
For what? When you sorry. For what? Sujan. For what? It is Azoka. For what? It is Thank you. Ben, ndị awụ ndị ọyị nwunye m ha shi obodo gbagote. Ben Johnson. Oh, Papa. Kaida Kenego.